Humble Patience Mrs Imobhio. Abụ m onye na-emepụta ihe echiche. Abụ m onye lụrụ Mr. Osaze. Enwere ụmụaka 4. Amụtara m di m ebe m mụtara ya afọ 14 gara aga. N'ụbọchị a na-eme ntuli aka maka ndị TGN, echetara mgbe ahụ ka ọ bịara ịmata onye ga-edirectịrị ya series ọhụrụ ọ chọrọ imepụta. Ebe ahụ ka anyị hụrụ ka m na-agwa otu onye agbata obi m okwu. Aha m bụ Osaze Stephen Omari. Abụ m onye lụrụ nwaanyị mara mma, Patience. Anyị nwere ụmụ nwoke 4 mara mma dị okwe, bụ ndị ma ihe, ụmụ nwoke dị chimchim. Ha metere dịka anyị na-arụ ọrụ na the course of the job. N'ụbọchị a na-eme DGN election, agara m inyere otu enyi nwoke aka, bụ onye chọrọ ịpụta maka prezidenti ndị DGN. Mgbe m nọ mgbe ahụ, atụkere mgbe m chọrọ ịga iri nri na restaurant n'ụlọ oriri na nkwari nọ nso ebe ahụ ka m mụtara otu enyi m nwoke, ịma Steve no pati, ịma onye pati, ama m onye ahụ abada, ama m onye ahụ. Ebe ahụ ka ọ bịa na introduce Steve, onye na producer. Otu aka the rest na history. Ọ bụ ije dị mma ọfụma. Anyị na-arụ ọrụ dịka director, iwu nwanyị na-atụzi aka, nwekwa onye lụrụ ya. Ọ wụ ihe dị obi ụtọ, ọ na-enye m obi ụtọ. Mgbe ụfọdụ m na-esi n'ụlọ gbafuo ma hapụrụ ya ka o nwee ike eme, maka na ọ ghọtara otu ọrụ anyị ji. Maka na ya nwe onye na-emepụtakwa ihe ejije, ya ma nọkwa into production of TV content na ihe ndị ọzọ dị iche iche. Ọ nwekwa onye na-ede akwụkwọ, nwekwa blog. O nwere blog ebe ọ na-ekwu okwu gbasara ihe na-emegasị na indọstrị na Nollywood, bụ nke na-enye aka. Ya nwa onye na-aghọta ya bụ ọrụ anyị na-arụ ọfụma. Ya wụ na anyị arụkọrọ ọrụ ọtụtụ oge, maka na anyị nwere nghọta n'etiti anyị. Mgbe ụfọdụ ya bụ ọrụ oke na-ata ahụ, ọ bụ onye na-aghọta ọfụma na ihe ọbụla mmadụ na-eme, ọ na-aghọta. Echetara m otu nwa nwoke gwara m kpọọ m n'ekwentị wee gwa m sị, mami, ọ bụ ị na-alọtakwa ụlọ ọzọ? Ya sị, etinụ mere mmebe echiche, maka na ahapụrụ m ụlọ ihe karịrị 2 or 3 weeks alọtabeghị m. Mana ọ bụ ihe dị mma, ọ wụ ezinụlọ dị mma ka anyị nwere. Ụmụ nwoke anyị na-eme ọfụma. Di m onye na-enwe nghọta ebe ọ dị ukwuu. Ihe ndị m hụrụ n'anya gbasara nwunye m, ọ bụ onye na-enyere mmadụ aka, ọ bụ onye nwere amamihe, ọ bụ onye na-arụsi ọrụ ike. Nwere ike gwazighị ka ahụ enwe nsogbu adụ oke na ọ na-arụ ọrụ rugbo onwe ya. Na-asị mmadụ chọrọ ịrụgbu onwe ya n'ọrụ. Ọ na-enye nsogbu mgbe ụfọdụ. Mgbe ụfọdụ ọkwa m aka ya dịka m ga-ada, mana mgbe ụfọdụ m chezi a ga-ewe ya nwayọọ. N'akụkụ nke ọzọ, aga m agbalị gị sị, elee ihe m na-ahụ n'anya nke ọ na-eme. Echere m na ihe gbasara ọrụ bụ nke na-enye ya nsogbu. Mgbe ma bọblewo director, ị ga-awụ gịwagaje nchaja. Na mgbe ụfọdụ ịmata otu ndị mmadụ ga-esi eme bụ nke na-enye ahụ. Ịma o nwere ike mgbe ọbụla ịrụcha ọrụ na seti la otu anyị si akpa ụgwọ na seti, nwere ike na-akpachaghị gị biri abata ya ezinụlọ, bụ nke na-enye nsogbu. Mgbe ahụ abịa gwazi gị na anya awụ kast ya bụ mgbe ahụ ị bịara gị na ihe pụ asa gị mee ka director bata n'ezinụlọ gị, mee ka ji ịma. Maka mgbe ụfọdụ ọ na-arụkọ ọrụ otu a, just on the lighter note. Mana dịka m si kwuo nnukwu na mbụ, mgbe ọ chọrọ ka gị merie ya ihe, ọ chọrọ ka ị mee ya otu isi mee ya echi gara aga. Mana ahụrụ m n'ala ka ị na-eji onwe m ime ọmụmatụ. Mgbe ọbụla m bidoro, anyị m ele anya n'azụ. Ya nwa anyị m abanye n'ime ihe, anyị m anya bido ihe emewe ya, maka na m hụrụ m chọrọ ime. Ọ bụrụ na m chọrọ ide ihe, for instance, m na-edecha ihe niile m na-ede before m agaruo na sistem m. O wike edele m ya niile n'isi m. Ọ bụrụ na m nwere presentation, enweghị m na-eti slide down. Slide ya wike nọ m na isi.
tupu m emecha ihe niile m ihe ahụ dịka mmadụ mgbo ọ bụzi mgbe m garụzi na sistem gị marazi na ya bụ ọrụ ụzi nke dịzi mfe mana ọ bụrụ ka isi m ga-aga eme ya ugbu a aga m emecha ya ọfụma m ga-ewe blọk ka a na-akpọ writers block ya bụrụ mgbe ụfọdụ ọ na-agharị ahụ ịghọta ụdịka mmadụ nwụ na ihe gbasara nka ya nwa ụdịka mmadụ dị iche eme bụrụ ya rọcha ya eme ozugbo mana mụa dị iche ama m na Chineke onye kpọtara anyị awụ m opposite of ya nwa and ndị mmadụ kwesịrị ịmata na mgbe ụfọdụ onye kwesịrị ịlụ akwesịghị ịwụ onye ewu ọ kwesịrị ịwụ opposite of who you are. n'onwe ka m oke nke ya ọ bụ agwa eche m nọ lak ka m nke m na-ama ọdụka plan ọ gafele ya mgbe ahụ mana ugbu a maka stress location ọ bụrụ ka 16 na ajụchala ya ihe ama agwala m ya iwere ike ịgbụ ụmụ nwoke iri ọ ga-ahụ ụmụ nwoke oh boy eche m ọmụ a maka nwunye m dị lokal na obulugbo omume ọ bụrụ mgbe ọ na-alaik ụmụ ya ndị ọmụ a achọrọ m iji ohere a were sị imeela maka iwe ezigbo di ezigbo nna nye ụmụaka anyị maka ịghọta ihe niile nke anyị na-eme. Achọrọ m isi gị ịhapụkwa m ị na-aga set na spend weeks days and months afọ m gị n'anya anụ ga na-aga n'anya na-aga. Thank you, Mela.